yoga na wamole wabe guntil. Nauta chuo kekelm na wamole wabe guntil. Anana mo aluso wele bobo na we guntil. Ndamali oya mozam no botata. Nde ba ene do waro. Na mama. Magajuwo oluogo mbeme isobela. No why yoga na diko na wabe guntil. Akilo moleke aluso wele bobo wenga basi bulibu agbara muchuo ko obioma ko bude giwe e mara chuo ko obioma butela ekachi onye bụ na dị happy maka chuo nwoke na were ga na weda wele koli obulu odo ji die eziokwu ka nwụrụ nwoke na were go na ahwa n'abalị eziokwu ka nwụrụ nwoke na were go na ahwa n'abalị ibe ni nwoke ji enwe ọnwụ okwu ego oyibo mmele nwokorobịa ọbịa dị happy okwute mmeleba nwanne m ochi keluo okwute keme chụọ obiọma dịka obi abụkitela ha ego igwe chụọ olise kelewa chụọ okobiọma dịka obi abụtela ha ego igwe chụọ okobiọma chụọ kelewa bịabụtela ha ego igwe Ivo ka anyị ka na-ehu ebe weni maka na ivo ka na-enwe mmiri ma ive ọjọọ ka na-agbala ọsọ zola nwanne m obodo anya na m ebe ọ bụla anọkọlụ nte ndị m ahụ maka nya bụ egwu nwere bụ nya ka nje eche ọjị nya bụ egwu nwere nya ka nje eji olu n'ata nya bụ egwu nwere nya ka nje eji igbo n'ata huo egwu ụmụ ka nje eme ebio ogosi na-ezo dịle mbosi niile ka o ji eme sọntin Mlibo August na nwanna m ezo dịle mewu Okiligo August na odogo nwe m ezo dịle mmanwụ ka na-eme maka Chukwu ibe n'ubi na-emelọba ibe abụ ka ọba na-emelu ubi ka nna agwa gwuo ibe n'ubi na-emelọba ibe abụ ka ọba na-emelu ubi ọganja na-ewute mmanwụ ọbụla tụle dibịa ọganja ọhịa ọbụla tụle oke robi na gwa weli bobo na gwa mo na gwa ba egwu ntili osigbo ndu oga ya nja nwere obu oga ya ya bụla tụle dibịa ogbu ebi ya bụla tụle oga ya nja o achọ m ka ntela alụso obela maka chuo maka robi na gwa ka na-etile egwu akilome na ke na nya mele ka nbilo na-eti ab maka chuo kalowa akilomo na kele bịara mmemme egwu ọbọdụ ka arọ mala ọbụna ba ya emelu chiwe dibịa ọbọdụ ka arọ mala ọbụna ba ya esebezi aka ọbọdụ ka arọ mala ọbụna ya alụ olu mmiri ọbọdụ ka arọ mala bịa bido pastọ ọbọdụ ka arọ mala ba neva mụma arọ mago mo ndọla egwu ndị obodo anyị maka chuwo egwu malụ si ji kpọọ m ọlụ egwu ahụ nya ka nji aga Madika akubigo dogu anu wele obu ata akwochu ugwu gozie udu o egwu mo le ti ebele chadi ozo dilio o chado emocha o chado ozo dilio acha balo ala ndochi o chado erolo ka egwu mo na wana ma o wane bosko acha chado ozo dili o nwezo dilio acha neti egwu mo maka chuo egwu arobi na-agwụ egwu ka nji emebio nwanne m ọsọ ndị nwanne mmadụ ọkọwọ akụnne keme maka chukwu ebe ọ bụ na anọkọtara ntị ede egwure maka na egwu ka nji emebio maka chukwu ndị uke nụ akpọite gị egwu m egwu ka nji emezi ebio nwanne m ọhịa dị ka chu nwere obu onye dịka nwanne m chali nwere obu okike ọnya dịka mmanwụ na-abụ okike ọnya dịka mmanwụ na-abụ onye dịka nwanne alaeze egwu ka m na-eti ebe dị nwanne m ọnya dịka chụwa na-esọpụrụ Chukwu ego na-eti ka nje emebio asụwa yo na poko ga nwe igwe na ablili igwe egwu ka nje emebio nwanne m ụda erike wakike ụda erike ma erike egwu ka nje emebio
nwanne m ochie edo lasị bụ ọnụ nwakọ ochie edo egwu ka m ji eme ebe okike mmachie onye ka m mmachie nsogbe onye buchie mmachie onye buchie mmachie egwu m unu ji emere m sọntin nya ka onye so ji wee dị hapi nya ka nje emekwuru ndị be anyị ebe maka chukwu na ibe n'ubi na-emele ọba ibe bụ ka ọba na-emelu ubi mmadike sola nwanne m akwa maka ndị obodo anyị na-eme ite mụ nya ka onye so ji eti egwu ma m nọkọtala onwe m na-eme mmanwụ ibe n'ubi na-emele ọba ibe bụ ka ọba na-emelu ubi mmekwuzi okwu ke ndị ọyịmụọ ya ka m ke ndị agbọmma nke meyi obodo na-eme mmanwụ na-ekene ndị mele ọgọ maka chu egwu ka m ji emeyo chika ọba ego mmerịgba ọba nwere ọbụ nwanne m ochie ka ị na-anụ ka m ji eti egwu mmerịgba nwanne m ochiko ọmaba chika nwanne ke m mmerịgba chika ọba nwere ọbụ ọba ego egwu nwa ka dị egwu ji emeyo maka chukwu alụsị mere m ka m bụrụ onye na-eti abụ nwanne m ochie keluo okwute ndị igbo na-eke n'egwu okwute ndị igbo na ndị obi ebugo ka m ji emeyo akụbiki nnekwute mmanwụ odogwu mgbadike ọnya ata ntụrụka egwu nwa mbagharị ọka nna-eti egwu ka m jee kene mpa nwanne m anịcha o papa nwere mpa nwa ma anịcha o papa gị bụ nwaanyị ọbụla tụrụ dibịa mpa ndị mpa nwa ozi igbo ndụ mpa na mmụba egwu na-akpọtụrụ gị nwaja egwu dị egwu ji emeyo mmiriba nleko oloya ana m abụ gị oke na-abịa oloya kemeyi mmiriba chude nwanne felisio oloya kemeyi ochu dị oloya maka chu na mmụba egwu na-elele anya mbụkwu ochie du agbamma ikana wetelebe something ana m etiri nwanne bụ egwu nwa ka unu nyebe m ibe maka na oto ga ka unu si meli mpa emegoro m something na alụ mpa nwere obu chu gozie ge onu na-eli akụ n'imego something ana m atiri egwu nwa maka ego igwe maka chu maka arụbiri egwu ọnya bịara n'ibie nye ana m etiri egwu nwa maka ego igwe ibe nje eti egwu mụ na ibe n'ubi na-emele ọba ibe bụ ka ọba na-emelu ubi mmadike kendo nwanne m ibe mele m ji itibe egwu bụ ka na okike kendo elige gị igwe na-egwu m gbe maka chuo asụwaghị na-apụ oke iwu igwe asụwaghị eru nke meyi bọs senior man ọga ọbọsụ oke bụ ọga asụwaghị otu ugwu gozie udu ma nne-eti egwu njeke na-eche edu oyimo eche edu omumbaji ma nne-eti egwu njeke na-eche edu omumbaji oyimu oji akwụ amụ ego onye mmụ eze edu nwere ọ bụ ịma nwanne m itugozu egwu egwu ka nje emeyo ochike nwanne ma mmiriba nwanne m ochike nke na nwanne gị bụ owu ebe a ewewe n'iwo okike chiedu obu mba ji nke mụ ị ka na-emelebere m sọ ntị n'egwu ọkwa nye bụ egwu ntị kedeli nye aka iji kpọrọ na ị na-akwa bakpa emu bụ egwu njili akwa ahụ mere nlete chiedu nwanne m ka m bagharị egwu na m etigo egwu be obodo na egwu m agarigo ekelego m